So there are so many things ihe ịrịba ama Haaba na-eme ya bụ nkọbịa chigechi ga-abụ ma asị nke ọlagodi m otu a. Okay, nna anyị Akajiọfọ, o nwekwara ihe ọzọ nchọkwara ịjụ gị gbasara Ruto ka isi kọwara anyị nkịta isi na Haaba bịakwutere unu before after the war. So o nwere things ọ na-agbapụtakwa a na-anụba ya n'ọnụ ndị mmadụ ọdụ otu a na-apụta sị na ha bụ ndị a bụ nwa Haaba ụfọdụ sị na ha bụ osu na osu bụ ndị gbakwutara arụsị during the war. You understand? So kedu ụzọ ka ha ndị asụ bụ ndị bụzi osu so gbakwutara arụsị during the war and why na Haaba bịara Agulu bịara Obe after the war? So the thing bịaziri na-agbagwoju anya ifu na nwere okwu asị dị si n'ime maka nsị ka njikwa ya ka ụwa marakwa ebe n'ihe gbasalụ osu ị na-ekwu amara maka nke ahụ mana ịma na onye nọ na Haaba bụ nwa ya ka ọ bụ onye ka ọ dị ebe na chọọchị na onye nọ na chọọchị bụ nwa Chukwu. Onwe Chineke na-asị na onye abụghị nwa na onye abụ nke onye abụ nke no everybody bụ nwa Chineke. Now ebe na ụka now people nwere ga adị ihe dịka ebe 100 population n'ime ụlọ ka mmadụ eji 100 ma ụmụ azụ n'ime panchara na ihe nọ n'ụka bụ ụmụ Chineke. Mmụọ Chineke mazi nke bụ ụmụ ya. Chineke ma onye na-eme ihe ọ na-achọ takọdebe mmụọ nọ so onye ọnụna bụ onye tinyawo nwa mmụọ bụ nwa mmụọ mana abazi na ezinụlọ enwere diọkpala enwere ada enwere soda ada enwere lasbon onye ka o si chi na Haaba onye nọ nwere root to play. O nwere ndị bụ ndị mbala ndị mbala nwere root to play na Haaba like ndị mbala ya bụ ebe ha bịa na Haaba na ọ nwere ike nwere ọkụkọ ọmụ ọ bụ onye na ga-amụ ọkụ mụ na Haaba ka emesebe isi pụta bịa mụ ụlọ ọkụ mụ oke igbo ọkụ na mmụọ na onye ọna ma mmụọ ọkụ ọmụmụ ya ọkụ na Haaba nwere ndị ọ dịrị dela ọnwụ na-echọrọ ije ibulu mmụọ onye na-ana mmadụ mebe a na azụ ana mmadụ azọ chọ ka ihe tie mmụọ na tie Haaba na ya nụ o nwere ndị ọ dịrị na-eme ya eze mmụọ mechara na-esi eme nwezi ndị ọya ebe jedonya denụ ebe na Haaba onye abụ igwe na ha wee ji bịa na Haaba o nwere ji ya na-eti na mmụọ nwere ndị ọ dịrị na-afịa na so o nwere ike mmadụ nwere ike were ego ti na mmụọ o nwere ndị ọ dịrị nri enyi nwere eti ya anwụọ m mmụ egbuo m nwere ji ya ntị na mmụọ rie mmụ egbuo mana o nwere ndị ga-ere nwefe ga-emefa panchacha ụmụ Haaba so onye na nwere ebe onye belongụsị and ịbịa were nke eti na bi ọya ha maachị wee nke bi na ti na ti ọya ha maachị so onye bịa ọmara ebe line ọ nọ na ya nụ ọ na-efuru ya so ụta ka o si wee dị